UGWUMBA. Ụmụ okorobịa anyị, ndị nna anyị, parents, eburumbia, especially ụmụ nwoke. O nwere very bad thing na-emekọta n'ala Igbo. DNA. Our DNA adịgo scattered. Ghana, most families, he na-break here bụ DNA. Asị gị na ọ bụrụ ọmụmụ na onye nke ọzọ ọmụ na-ejere DNA lụọ bụ na ụmụ ya nọ n'ofu ka ịmụ n'ime ya. Nwoke enwee heart attack, nwoke anwụọ ma ọ chụpụ ụmụ gị. Na nge ntị ka ngwa gị as nna and grandfather. DNA might say differently. But for that child that calls you father, is your child. Imro onye nka ahụ na ka ị ga-ebi n'ụwa. Highest need be kapukita n'ụwa 50 years ka ị enjoy. Other ones bụzi burden. Ịda na ọgwụ na-ebu gị, ọ na-ebu ọgwụ. Dị n'ihe ndị nwunye anyị chọrọ ka inwe BP nwụọ ka nwa ibe ndụ ha. DNA bụ ihe ịkpọrọ ya ka ọ bụ. Nwa ọbụla na-akpọ gị fada bụ papa ya. Ekwezi ka ha na-epush anyị left, right and center. All because of broken homes now. In our society, ụmụaka ụmụ nwoke anyị na-akpọ ndị na-akpọ ntu karịrị. Because na fa chọrọ maybe trauma if have between mpa na mma ha na-eme affect n'isi. Ụmụ nwaanyị anyị ndị na-aghọ aka karịrị. Because of ya for na between papa and mama. Overall way of life. I want us to come back home to think about all this. DNA. Gịnị ka ọ ga-emerụ gị? Na gị jutugu mụ onye a, ọ nọghị gị jutugu mụ ya. What difference does it make in your life? Ị ka wan ka ịghọta all these things, ị mara ife ọbụla, ị mara ife na-eme. To a certain age, as a father, carry everybody along. Don't separate your love from onye nka or onye nka biological. Nka ha biological. Ha ncha niile bụ your children. Nwunye gị ji wee gba n'ilo ọ gbachazie n'ilo kpọrọ ya nwunye gị. Our ancestors na-anụ nwaanyị n'afọ ime. A na-eje nụọ nwaanyị kpọrọ onye na ụmụ ya kpọnata. O nwere ike bụrụ ụmụaka ha mụrụ isi na mụrụ n'ilo bụ ndị ga-ene gị nka. Enwe mmadụ ihe so enu. Don't allow this DNA of a thing ka ọ bastardize your happiness. Maka nwoke mụdara ụmụ ya dị 20 something years, meche chọpụta na gị mụ ha achụsa ha nche niile. Ihe ebido n'isi gowokwa pampas mụba nwa n'ụba nwaanyị ọzọ. Ask yourself that question. Don't let it bother you. Onye nwụọ nke aga. Maybe na-atọfụ ụtọ. Society chọrọ ya, mana ọ bụrụ ife anyị chọrọ. Anyị chọrọ ka ọ balụ onye ọbụla, ka ọ balụ nwoke, ka ọ balụ nwaanyị. Ọ gịnị ka anyị na-eme? Biko, ndị nna, wherever you are, whatever you're doing, show love to your children more than any other thing. Your wife, abụgo your wife. Both of you nwe ụmụaka ahụ. Ebe ka ụmụ gị na-aga school. Who are the friends to your children? Ụmụ ike dị busy, ị na-arụ ọrụ, ị na-azụ ahịa, ihe enwe ike ka m gwa gị eziokwu, ụmụaka bụ your future insurance. Pay more attention. Jee malụ ebe school ha dị. Ịnọkọta ije na gotere ife. Ihe politics. You buy them. You buy their love. Ụmụ gị ndị nwaanyị, ije tụje ha na school. Ilu na gotere ife nyefe ego. Because ihe na-akpata ji ọ dị safe na ndị nwunye anyị na-akpọkọrọ ụmụaka. Ana ịkawa nke ogosi. Because ha ma bụ say I love my mother, I love my mother. Onye ya sị I love my father. Because I dey pay attention. Mana people like us na pay attention. All very simple. Stop leaving your children n'aka their mother. Ụfọdụ n'ime bụ ọbata osu. Ịbata ha na-abịaghị ụmụazị agbafụsịa. Gịnị ụmụazị ama mkpakọta because of gịnị ni believe that na mmacho ego enyefe ego, mmechi ego enyefe ego. Have you paid attention to your children? Ụmụ schools ha na-agafe like ụmụ formal course ụmụ ha na-eme. Ijọ hịta ọsị na nwa ya na university. Nye ka ọ na-eme na university ọmụ ha. Even formal alpha school ụmụ ha nọ. Ọmụ ha lodge ọnọ, ọmụ ha lodgemates, ọmụ ha ụmụ ọgbata ụmụ ya. Asa weta ego. You are not training them. Ụfọdụ n'ime ụmụ anyị nọ na school, they married to their classmates. Nye na nwoke ebi n'ụlọ, na-ebi ka di na nwunye. Mana ide eje dị mara, ana eme mmacha mara. Ọkwa ya,
ụfọdụ me ha become lesbians, ụfọdụ conk homo agba nkịtị mama because now maybe they believe in the busy. You might be busier than your children. Their future depends than better than our own. You can only especially like I said, don't let this DNA move us back to the bus. Kind of a front bus, kind of a bucket seat or not a driving seat. Everyone must be able. Didn't I have a mistake? Adopt. You can adopt children without literally going through all this process. Only if you market the brilliant or market your bring them home. Let them come to your house. Take care of them. Like I said, why I enjoy now? I'm sure as a father, he has he'll go 35. So in the next 45 years, he'll go 80 years. At 80, what's the first one at Togoto? Only, or manya, or how one kayaj, or how party key. No, here and I consult again. 40 years for 10 tenors. Governor be chair 2 years, another one chair 2 years, or for Manuzi governor thousand. Upon her name. Can you see any do I so only family? I've gone so many families team break. So many men want a heart attack. Not you ever know when in images that I better the chop tana, no honyamufa, no hungry fast words, but they call you for that they live in your house. For I could say chromas or go because not hanyabun there. Man, what are you doing? They are your children. I am only afraid among my home need to go eating a go net go ball, give a question, much as your pota, DNA, only more DNA. Because Anna, you're obliged. No, from UGWUMBA TV. Imobi, na sono. Epo na kife mo desi na ebuchi ya yazo. Ekene mo no. Afang ka wuche de chidera. Epetike Ndigbo. UGWUMBA.